Madam. Ele ho. O uzuzu mmadụ ha kpọrọ ike. Nwanne Chioma. O merụrụ gị ahụ? Mba, mana ọ fọrọ ntakịrị ka o merekwa m ahụ. Imekwa nne nene? Na m akwa m ihe mere, ọkwa kwere nwanne m nwoke Charles. Charlie! Charlie! Mama! Ntị ọdụla gị? Ije mana anụ na ntị. Akwa ịhụ na ihe ịdọga nga? Mama, ọ gịnị mere? Akwa ịhụ na ihe ịdọga? Ọ gịnị? Ị hụrụ ihe ịdọga? Akwa ịhụrụ shi maka gị ka Ikechukwu jiri chechie nwanne gị nwaanyị ụzọ shi ya kụkpọla m nwa m anya. Otu Chioma akwa. Otu Chioma asị gị hapụ Chioma hapụ gị aka. Charlie? Mama ekwere na otu ihe nna aghọtabeghị. Achọrọ m ka unu ghọta. Ahụkwara m Chioma n'anya. Ahụrụ m ya n'anya, ghọtakwanụ nụ. Biko. Ị hụrụ Chioma n'anya? Ahụrụ m ya n'anya, ghọtakwanụ na ihe. Anụ m gị ekwugakpa. Ikechukwu ji chi ekụkpọ nwa m anya. Ị nwere ike imepe ọnụ gị iwu ikwuchi. Ị hụrụ Chioma n'anya. Charlie? Charlie? Ị hụrụ Chioma anya. Ị hụrụ Chioma anya arachapị akpa gị anya mgbe ahụ. Akwa ịhụ nwa ahụ. Akwa ịhụ nwa. Akwa ịhụ gị Choma gịnị kele menga? Gịnị ka gịlụ zuzu mmadụ ladị ihe ji emele eme? Gịnị ka ụlọ emela skuulu nke ebe niile ewe ọnụ? Gịnị ka o yiri gị anyị na-eme? Gị nwere ihe ị chọtara ebe a? Ọ karịala gị ka m gwakwa gị. Ihe m chọtara ebe a wụ enwere nga asara emeritus. Abịara m ịkụziri ya extramural classes. Emeritus. Ihe bịara m ụbọchị ndị eze emeritus onye mbụ. Ịbịara gịnị? Abịara m izi ya akwụkwọ. Abịara m ịkụziri ya ihe. Ịhụ na akwụkwọ ka m na-akụziri ya. Ebelebe egbo n'eluigwe nga. Ịla kụziri onye na-akwụkwọ. Bikwasị ya aka. Ibi kwesịrị ya gịnị? Ibi kwesịrị ya ụkwụ. Ka ọ na-abịa ya n'isi. Ọ bụ otu o si abịa ya n'isi. Egwu. Bilesi gafụọ. Enwe ebe na-aga. Biko hapụ m, enwere ihe m bịara ime. Mmecha ya. Enye bụ isi ebe a pụọ na hafụ nwa nkịta gị. Ịdịle nkịta gị hafụ na ya ka ọ bịa. Ka m gbagara ngwụ nwa chifu oke mmiri. Ma wee agụ yoo gị. Enye m agbajiko. Bịa ka m wee agụ yoo gị. Echekwara na ịpụọ na gaa skuulu gaa na ezuzu. Ama agbaji gị na ị gara skuulu. Amaghị ihe. Isi na mpa gị kparịcha mma hapụ ya gị kwere kparị m. Hafụ nkịta ara gị. Hafụ nkịta ara gị ya. Ndị ga-ebe ịnọ bịa nọ. Bịa ma agazi gị mmebi. Mgbe isi na ihe na-esi abịa ya ka ọ zọrọ ụlọ. Si ebe a pụọ. Ka m rụọ ụlọ. Leenụ ya. Akwụkwọ niile ọsọ ọgụ lee ihe ọ gara aga kpọrọ ihe na-eme nwa. Nna m biko. Ama bịalawa. Biko ka nwa ahapụ tinye m na nsọ. Elekwa nke we ga-abịala, ịma na iwe were m wiche ka m gaa ṅụọ kwa sịga. Ọkwa ịnịrị ihe o kwuru mgbe ọ sị ka obu m ụzọ ruo ụlọ. Nọ n'ebe a ka obi m ruo na obi ruo n'ụmụ ala. Nna m biko aṅụkwala ihe ọ bụla, biko ka m lawa ka nwa ahapụ tinye m. Ịhụnanya m, ịhụnanya egbo m. Ịhụnanya m, ịhụnanya egbo m. Come on, pego tale na village. Ịhụnanya egbo m. Ele ihe obi na-apụrụ gị. Obi gị pụọ obi m pụọ. A ga-eme nwezikwa m. Ọkụ ya? Biko. Olee ebe nwa gị nwoke nọ? Ndụka. Ịdụnyere m ya ozi. Bravo. Mana ọ bụrụ kịta ọ ga na-abata na. Ka ga dabere ya. Chief. Isi kote bụ ọgba ya.
Isekote buwabaya. Isekote buwabaya. Isekote buwabaya. Hey. Ogwaye bolomo wande moge bukwe buwo. Maka nonye kote bu ebu agbagwonu ya. Esi ganye mere shiga ba were ego. Adega hon credit n'aka. Hey. Shiga were ego Ana mere credit. Ijikwu bi ojo erega ahia o. Ana mere credit. Onye uru elu ala nwe. Gawanu. Ana mere credit. Shiri hula yin po gawa. Shiri hula yin po. Isekote buwabaya. Isekote buwabaya. Isekote buwabaya. Isekote buwabaya. Hey. Ogwaye bolomo wande moge bukwe buwo. Maka nonye kote bu ebu agbagwonu ya. Onwegi emelegi manaka m dịkwa n'ọcha. Isi n'ike gbumu onwegi fe melegi yo. Okirikiri ka na-abụkwu ose adagari enu. Isi kote kwebu ọgbagbuonu ya. Isi kote bunu ọgbagbuokwa ya. Ame megi n'obodo a ga-emalụ n'ọdụ kwụsị boy. Ame obi a na-asọ gị ka Obi na-asọkwa n'ụwa. ụmụaka ibe gị hụ gị. Emi bara ga anyo. Ọkọ n'obodo a. Obi ụtọ nọ Atala. Mama. Bịa. Choma. Ole hine manga. Nna m ndewo. Chief Ndeo. Rie chaba. Ole hine manga. Nne m diri m gaa gotere ya egusi. Gịnị mezi? Oge m na-aga. Onye ahụ bụzi egusi ahụ nọ. Onye ahụ bụzi egusi bịara igo. Mba. Oge m na-aga ma ahụzie ya. Ma sị ka. Ịhụzie ya, ya adọrọzie a ga-adọrọ. Jessica okele chief. Kelee onye ka na-efuru efu ka a na-ekele. Rie isi ebe ahụ n'ikwu okwu ọzọ. Ihe a ka ị na-arụ. Ihe a ka ị na-arụ n'ezinụlọ m. Nna m. Ịtọsịghị ịza aha m ọzọ. Chief elekwana ihe a ga-akpọ ihe. Rie isi ebe ahụ ị nwere ọnụ okwu. Mgbe niile ga na-akparịarị m, ele ihe a ga-akpọ ị nwere ọnụ okwu. Efuru efu ka ị bụ. Onwe ihe ị na-arụ. Rie isi. Ị na-achọ onye ga-atụba ime. Onwe ihe ị ga-eme biko ama m. Ọtụba ime. Ọtụba ime. Ịtụba nke a, ịtụba nke a. Ime ebe nwa m nọ ebere nga amụ. Chief ana m asọpụrụ gị maka na echiri gị echichi o. Nye ndị ga-eji eme pepe soup. Ọgwa maka na echiri gị echichi o. Ị na-asọpụrụ onye. Maka na echiri gị ọgwụ echichi aka na-asọpụrụ ma ọ ya. Agara m egosi gị n'iwe okenye nwata ahụ. Efuru ka ga-achọ m nyere jee chọọ mara nga ga-asọpụrụ ọbụ ụmụ a. Onwe ihe ji ga-eme. Chief ga n'ebe na-aba mba. Dịkwa ị nwere n'okwu. Ama egosi gị ihe na-eji ose eme n'ite. Enwere m ihe a gbụgba isi. Enweghị ike ebe biko ma m. Nke a ga-eme kuku. Oke arụala dịka gị. Ịnọ nga arụrụ ala. Nwa ọnụ iji ekwu okwu. Ebe gị na-epịarị n'obodo na-achọ. Otu isi epịarị ugbu a. Iche na-eji m akụkọ gị. Ị bịazịrị ka ị were nwa m wee gwọtọ. Isi na-akọbanụ. Ka ị were nwa m gwọtọ. Ka gwa gị n'okpuru ede a n'ọwa arụrụ ala ka unu na-arụ. Ndapụ gị utu. Ya agawa mitiri ndị arụ ala. O bere m utu gị ha were mee pepe soup. Si ebe a pụọ biko. N'enu gị. Enweghị ike pụọ ebe a. Kwụsị iti mkpu a biko. Nwata eru wa ọgọdọ. Ikuku kwuo o buru ya n'ọgọdọ ya. N'enu gị. Onweghị ihe na-arụ. Yiri agba ụkwụ. Yiri ihe ụmụ okorobịa ji achụ nwaanyị. Atụba ime. Bịa gbaa nkwụ ya kịta ma mgba nkwụ. Ị na-acha ka egusi. Mma gwa ha na aha gị bụzi egusi. Ebe ọbụla ahụrụ gị ha kpọọ gị egusi. Gị na-egwu na-esi. Ihe nwa m na-arụ. Ịbịa chọọ onye ga-atụba ya ime. Egusi
Bọsị hụrụ gị na nwa m isi gị mgbụwa utu gị pepe supu ekwela m ya egwusi When okorobịa ha ka ya nwere ike igbu ya. Mommy, ogene mere. Gịnị ka ikwu n'ebe a? Adịrị erela nne gị na nna gị. Ogene nwere ịmakwado nwere menetus. Stupendous ignoramus. Lecha nna gị. Lecha di m. Gbuo di m ilu. Gbuo nna ka m ilu. Chalele nna gị gbuo ihe ezigbote ilu. Kwụọ ya kutuo ya n'ala. Were mkpara nna gị kwụga ya kwụ. Jelekpela ahụ nna gị. Jelekpela ahụ di m. Ya weghachi ọmụgada. Asị m gị otu onye ga-anwụta. Esi ndị ebe nna m nọ. Ihe nwoke n'ibe ya na-azọ onye bụ ụzọ ahụ. Charị ga-anwụ. Gashiwe nri. Ị ga-abịa leta m na prison. Prison! Come now. Asimo! Unu jikere n'ihi na Charlie ọ na gị hụ nna ya n'ọkụ mmụọ. Go onwe gị. Jikere n'ihi na ebe ọbụla onwe ndị mmadụ na-eji wo ekọtara ahụ aka bọọlụ egwuole mmasị. Ọmụrị! Onye akọrọ ndị ya ọga gwa m ga-egbu ya mpụrata na pụrata prison nna bịa prison ogene na o nwe bịa lere prison m ga-abịa nwa mgbe ọ tụtara ọ ga-anwụ kasị ọ ga-anwụ ọ ga-anwụ Bịa ịlarịarị lakpọ onwe gị ọkụ lemeko lotu ileme onwe gị gaa kụcha papa m bịarịa nga ịnwụọla dobe ihe ahụ were krọs ahụ n'ogile obi rịwarịrịọ nke obe ileguzere ime gị n'onye n'ọma ka mgbe oge gaa nwụọ anyị kelee ihe ji mma na-achọgharịkwa ihe m ji mma na-achọgharịghị ga-ele papa m gbuchaa ya ilu gbajie ya ukwu were mkpọrọ eze nyere ya nwabalị oke ọhịa gachọ gị dịrị gị la mma ịla ala ụkpọrọ kpọrọ ije lara chọrọ m ebe gị mkpụọ gị mpụrọtọla mpụrọtọ gbuo gị gaa lala iwi uzu mmadụ gịnị mere ị ga-akọrọ ya nna gị ekwensu lọkụ mma ebe a ịla nọma anọma nye m apụ olu gị ebe nwunye mgbu ya otu mgbe prizin m na-apụ ama m na-ege emeli iwu onye Chineke tere mmanụ iwu onye gọziri agọzi nwoke ọmụra mma onye ele nwanne m nwaanyị ọ meke a very good choice ọ hụtara gị ahụtakwa ọ dị mma nwanne chọrọ gị were mana achọgharị m na vileji a obi aka gị lesi bọị na-achọgharị m mmewe awọ ọjọọ ebule m ọ chaala m olu ọgbakụrụ dị na ba anwụ m anwụ egbuela m si ibe onye onye jeje mba si ibe onye onye Chineke tere mmanụ si ibe onye were mma na-achọgharị m onye eji ya ị ga-egbudikwe
Ebelebe egbu onye n'igwe nga. Ebelebe ogbu onye n'igwe nga. Akụghara m ya, akụghị ya. M gara akụ ya yala eti. Ikechukwu nwoke mmiri mere m ebere. Ikechukwu nwoke mmiri mere m ebere. Mụ ga na-ajụ ma nga bụ Maria dị nsọ na-eme ebere. Ọ nna gị mụrụ gị. Ọ nna m. Enwere ịnyatara agba nna gị. Eziokwu. Jisie ya ike o. Otu ọ dị m ka onye asị ya jide ka oji ọ na-eme nke ọma. Ọ dị mma. Ugbu a olee ụdị abụba m ga-etinye n'isi gị? Ugbu a ịtụ ụrọ. Ị ga-eme ugbu ị ga-enye m abụba udele mmiri mara. Abụba udele. Ka mmiri mara. Abụba udele fara. Ọ ka ahụ menye gị nke egbe na-ebu ọkụkọ. Maka ịnọkọ onye jere buru ọkụkọ la. Ngawu onye ohi. Egbe wu na orili ike nna. Ihe eji ama ya ọnụ ya na-arụkwa echi ya bịa. Ọ ka mite ga-abụba egbe. Nyewe m kudela dị m mma. Kudele ka mma. Isi ga-adịzi ka ihe mmiri mara. Ya dị otu ahụ. Udele sọ chọghị ịbaba onye na-akpa isi ọchọ ya. Ole mma iji wee je n'agha ahụ mma. Ọ bụ mma kụgidere ya kụgide ya yala ebe m aka gị ji akụ ya aka hapụzi ya mma aka kụgide ya ma bịa were mma gbu ma bịa hụ na o mewele ka ọnwụala ma asụbịa lọ ya were mma zolie ịmasa na emeritus as an esquire onye gara akwụkwọ ekwesịghị m iji mma ọbara gafe ndị mmadụ eme ma ndị ọcha na-akpụ ya evidence. Mba o nwere ihe a na-akpọ phototropic photosynthetic ihe na ndị ọ na-agụ ya lakwa ịnwe ga akwụ ebe a onye wa mere ekwesịghị m iji ya abịa maka isi ọbara ha ga-enyote ya abịa aka m na dị m ga-eji iji ivi spirit sagị ya ka aka dị ma ọ bụ ya ndị ga-akwa ịbịa nga apụrụ gị ọ maka gị la mama chọm imeterụ ya chọm kunu ga nga onye wa mere jikere la ndị nwe ya na-abịakwa nchichi jikere oge na-adịghị anya ha na-abịa ka mụ agaala azụ ụlọ gaa lee ma nwere ihe m ga-eri ha na-abịa olee ihe iji chọọ ịpụ apụ ebe ọkwa iwu onye isi agha ka m gaa rie ihe ndị isi agha na-erikwa nri ụfọdụ mgbe abụghịzi ịgba ọsọ maka na ha na-abịa na-agba ọsọ ọka ya dị ka ọsọ ịgba ọsọ ọ bụ ewu gị nna m ya ka ọkwa ị ga-ịnọ afọ gị ọkwa ị ga-anọ aga m ịnọ n'azụ ụlọ ọkwa n'ọsọ ịgwara atụ afọ buru ụzọ ụfọdụ mgbe afọ lanọkwala azụ afọ nwaanyị dị ime afọ nwoke lanọkwala azụ maka ịkwa nkwọcha enyokwala ije ma ị ga-eme ugbu a ga-akpọwa ndị ogene ma ọwa igwe chieftaincy title ka a ga-enye m ogbu ọrụ ọbara nke izizi ọnya ga-enye m were ya kudela chọdị m kuku ime ihe ibe ji chọọ nke udene bịa ebe onye ọbụla ga-agba ọsọ ọ ga na-esi isi eji ya achụ aja were nke egbe ka ị were ogbu ọkụkọ ịkala akpọ m onye ohi nna ịkala akpọ m onye ohi ihe mere na-ewu abụghị ohi ka m bụrụ ka udele ahụ dị mma kpọọ ha nye m ya mma m ọnọ ngarị mma m ọnọ n'ụlọ nna m chere ka m gaa tụọ ya bụ iji a jere enyogo m enyoga ana m enyo ya enyo aka ịkpa a kọmplimenti ya aka nri ka nwee ike romansi ya enyi nwanyị ewere m aka ịkpa kọmplimenti ya aka nri ka nwee ike romansi ya enyi nwanyị ana m eto gị ebe a sị na irikọ onye nyatara agba nna ya ị na-emezi ihe a na-enyo Ikechukwu ekwesịghị chi gị ọkwa nnọọ ikwu nne gị ịkpọhụ m ga-agachara nwahe gị lọghazie sizie ma mmazi iche gị n'odolata gị dịka onye nche m ga-akpọrọ ndị gị ikwu nne m dịka okenye gị ọnụ dịka nwanne dịla mba nwanne kale dịla mba gaa were nwanne makpọrọ ndị gị ikwu nne m ka ị gaa tụọ ndị gị ịtụ ime tụọ ndị agadi nwaanyị eze rere ihe gị na-etu ime ga ihe gị na-etu ime ga achọghị m ihe azụmazụ gị na-ekwuchi okwu ihe ego achọghị ibupụta gị were obiọma gị mbụ oge mbupụta gị ncha gị m chegharịa gị iwe otile ọ dịghị ịma iwu ili etere nzu
ewu ile trezo kripoto ah o kripoto o kripoto iwo bi se ringo o kri nke poto se ringo keti ma gwa ke onyo mekota lo me ile ihe dogara gị na chale chas nwa nna iko obodo esiri mi ahịa ndị ọla ma kwesịrị ma ile gere gere onye sị m ya lụrụ ekwuru m ya edi ma ọ bụ otu agadi nwaanyị ọ fụtara lee eti ewo ọ ma m egbuo ụgbọ ịgara bịa lem na prison akụchara m ya ihe gị ikwu nne m ka ha hapụ bịa nchichi ama ma ndị mmadụ agụgha ka ọ gị agụgha maka ihe nụrụ wụ na o lerekwa ego oto gbuo ekwe gị asọ o gbuchara gị otu were gị kpafe gị lụkwa otu o weta ochi gị letizi ewo hamo ọ gwa ya m nụrụ ọ bụ otu ochile elezi ka o jiri ugbu a gị ga-leri egbuo ọ bụ otu ochile ya papa ga-egbughi ya gbaa ya ọtọ pụfụ ya ala ama onye iberibe nwụrụ anwụ ala akara gị ga-abịa ṅaṅaṅaṅa onye kwụsị n'ụlọ akwụkwọ ka e kwuru egbo ngwalene ahụ ndị igba kparị ndị igba kparị ọ gwara gị ihe ndị mmadụ kwuru ọ bụ iberibe dị gị lọdị ihe ịma iberibe n'ụlọ ndị nọ nga ahụ agwara gị ihe ndị nọ nga ahụ kwuru ndị nọ nga ahụ asị ndị o lechara gị oto gbuchakpa gị akpa ha gị nga oto si fufu ọkpa ukwu ga lọdị ihe n'ụlọ ọkpa ukwu ahụ ịkpọrọ nkụ onye kpọrọ nkụ kwesịrị ile edoma otu onwe ya edoma ya m na-agwa gị ewu akụrụ m nwa akwụghị ya ma ọ wụla ndị mmadụ bịara tiwe ewuo ka m nwere ụjọ kpere mana aka m ịkụ ha anụrụ m sị anụrụ sọbụrụ gị ozugbo ahụ sọbụrụ gị ike bọ nne gị otele bọ nna gị onwe ozi ugwu dị ebe ị nọ otu a ka esi kpụtakwa aha ụmụ agbọghọ ibe gị nna m elekwana ihe dị njọ m mere ugbu a ị na-ajụ m ihe mere iji ọnụ a eji eri ji eri ede na-ajụ m ihe mere chiọma chi ọjọọ nwere ike mechie ọnụ ahụ akwara ndị gị ugbu a achụmagụkwala abụ lebelebe egbuole Jehova mkpọrọ mmadụ aha ịchọọ ego egwuregwu gawa onwe ihe mere n'ọgụregwu gawa ebelebe gịnị gburu eberebe egbughị ihe nwa gị nwaanyị na-eme ọ ihe dị mma olee ihe kpatara ike ji akụ nwa akụkọ oge ọbụla ọ naghị anọ ube nne ya na nna ya ya bịa ya ekulie gaa bụ onye ọ na-agaba ya onye na-aṅụ igbo oke na ọchịcha na-aṅụ igbo iburu onwe gị iburu gaa inwe ozu ugwu akpọzina m nna gị ọ naghị atọzi m ka ịkpọ m nna gị ị na-agụ m agụ ụwa ahụ isi gị gawa ọbara mụ na gị ọgwụhụ ka o si yi ibe ya ị maghịla agwa gị la-asọ oyi ị kwesịghị ka a kpọ di ya gị nwa chifu oke mmiri ịmakwa ha na-akpọ chifu oke mmiri agụ a na-ahụ ike agwụ mma he na-ezuzu gị na oke gị na ọchịcha gị na ngwere and ịmalawum an esquire an emeritus chai bobo akpọpeela ya ọya kwuru ka go on ele ihe okwukwula ka wee eziokwu onwere nke okwu ụwa asị mekwa ya ma dọga aka na ntị nke ikpeazụ gbọcha ọbụla ikwere asị na na-achọ gị o wee bụrụ nwa okerekwu a na ahụgbu onwe na-egbu mee gị ime mee were ose gbaa gị n'ike ị mara ụdị mmadụ nna gị bụ bido taa gaba tupu isi ebe a pụọ ka ị gwa m ebe si na ị chọrọ ije ọ bụrụ ebe dị m mma masị ka ọ bụrụ ọnwụghị igwunye ike ụlọ ma igwunye ya ike na-adagburu onwe ihe o kwubere eme gekwa ntị chiọma ka mgbọ bido taa gaba mbọsị m gwụrụ ịrịrị gaa ebe nwa Ogbonna aga m ewu gị ose n'ike o ana m ekwuchi eke tupu isi ebe a pụọ bido taa gaba ime ka mara ọkụkere ahụ Ikechukwu atụzila m ọnụ n'okwu ọ na-acha akụ
mbe chere yo biko weli iwe ahụ ka ama m n'iwe na-eweghị ma ọ dị mgbe kwụsị nwaanyị n'okporo ụzọ ha sị ka mba ya oge n'ahịa enyi nwoke Ikechukwu ime ọ gbara agwa ọjọọ ịma ụdịrị ihe ahụ mere enwere onye mmadụ ọ ga-awụ ọ bụrụ mgbe m na-ewe iwe ọkụ ịma m na-ewe iwe ọkụ m nwere ihe nkwụwa ya isi mana abara m bịa lee ịgba otu m si eme ihe ana m awụ m onye na-agba m ha na-akwa aka enwere onye ọ ga nkwụwa ya isi o ị mana m na-ewe n'iwe ọkụ nọ n'ọkwa chekwana m enwe otu isi mana ọ were enyi m ya kparịa gị n'ihu mmadụ kparịa m n'ihu gị ka ihe ị ga-eme ọkwa ị ga-ewe iwe ọ kparịrị gị n'ihu m ịma na o nwere m ike kwụwa ya isi n'ihi gị na-ewere n'obi ọma ma gị na-akwa akụkụ m na-ayakwanụ gị biko sị gbara enyi nwoke mụ na gị o nwere ike ịyọ ị nwere ike na-ayịsa ma na-ayịsa gị ị na-epote ụwa nke gịnị gịkwa nlecha onye dịka gị anya mbịa ịgbaga oyi si gịnị mekwara gwa na-eji kpirikpiri ka na-azụ ite nyiri gị ụdị ndị ahụ biko ka ka wụrụ gị kembụ na aka ikpeazụ nwere ike ịhụ m n'ụzọ kwụsị m na-ajụ m ụzụ ajụjụ a kọsọ mgbe ọzọ ị ga-eme ya m ga-adụpụ gị ọnụ gị ahụ Chineke mee mụ na gị na-ekwu okwu ekwuchaghị m ekwecha gị hapụ mpụwa ele ọzọ hapụ m azụ ite na azụ ite kelee Chineke gị dị na ndịrị mmadụ m pụtara kpọwadị gị lotele kpọga m azụ ite ịma na ije ikpiri ka ndị ugwu ka gị mma ị na-eji ikpiri ga-ewu awụsa lelee otele abụkị mụ na gị kelee Chineke kemgbe agwa ndị mmadụ ikwere kwara m ikwe ọ nwere ikwe ka ihe ọyị na njụ ala m ikwe ele ga-agwa ndị mmadụ asị nọ na mụ na gị na-ayọ ọyị o gịnị ọ fọrọ ntakịrị ka m gbufuo mmiri m ndo a na-akpọ n'ogene m na-achọ akpọ gị ama m gị na-agba ada kedu ihe ọ mmiri isije were mmiri m ga-aga kpa nkụ ịhụ ka m bụ mmiri gị na-ajụ m ụzụzụ ajụjụ ga ị bịakwala ọzọ were n'obi ọma nọ mgba ka m nyere gị aka ka m ị na-eji emekwu n'otu ya were n'obi ọma nọ biko ka anyị wuo n'enyi m chọrọ ka ị gaa gwa enyi gị nwoke ka ọ gwa nwanne ya nwaanyị ka ọ hapụ nwanne m nwoke aka ịgwa ya ahụ o kweta ka ị bịa gwa m anyị elebaziri okwu anyị anya ị nụla akwa mụ na gwara gị okwu megodin ya ka ị bịa ị nụla ka ọ dịba ndị ihe esi chere gwa m Nduka Ikechukwu n'iwe enyi ala m ama na-eji gị ama na-eji enwebeghị ihe yọrọ n'ụwa nwere ike na-emeghara gị ọ dịbụ okwe na ihe m rịọrọ gị maka ọ dịghị otu ọ dị ya gịnị m ihe ọ bụla akụ biko ọ maka nwanne gị nwaanyị gịnị mere nwanne m nwaanyị biko yọrọ m ya si ya hapụ Charles aka ya zere Charles ka Charles nwere ike ha ya ka biko yọrọ m otu ọmụ biko ahụla m n'ịdị iberibe mpụtụ wabala gị n'isi kole wu ha ga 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 ha nwe Charlie ka Charles ha onye gwara gị na o ji Charlie aka
ewura nwere ihe nọ nwere ihe dị n'itele ebe oru buruburu ahụ lacha ka otu dị ndị nọ ihe dị nnọọ ọ gị kwa onwe ya jigide ya aka akwa ya ka m na ya gị asị gị si yọrọ nwanne gị nwaanyị m sị gị mekwesịghị si yọrọ m ya yọrọ m Chioma nwunye gị si ya ka biko si ya ndụ ka onye mpoto ndụ mpoto si ya zere Charles ka Charles zerie m ga-agwa nwanne nwaanyị le onye mpoto can you listen to yourself? si ya na ndụ mpoto kwuru sị ndụ mpoto ndụ iberibe ndụ ịla n'iyi ndụ furu efu ndụ ọnwụ na mfu si m rie ya ha ghara ya Charles ọla m ya ghara gị Charles ka gala Charles kwawa iko ewo Adanne ama amatala ọnwụ nwatakịrị ahụ ukwu ya panti 17 la ejigide ukwu ya lagbago okwu a ọnụ ya ka ijile ekwu mmegharịa ya ka inwe udo ka gịla nwanne ya nwaanyị nwe ikele akwara iko ị mara na onye m ji ha ete gị la ndụ ọgwụ amamihe gị jagba left to left amamihe gị iwe onye maara ihe otu m chi chee na mbụ mere m ji bịawa gị nso enweghị mgbe m mara ihe gị je yọrọ nwanne gị nwaanyị enweghị m sị gị mere asị gbara m Chioma biko eji Chineke yọọ gị zere Charlie zere Charles zerie Charles bịawala ebe a geshi ebe a Charles bịawa ebe a iri si ya ndụ mpoto kara sị m sị gị kwuosa gị kara m ga-agba Chioma la ndụ mpoto ndụ iberibe ndụ ohi ndụ amamboni ndụ ibihwara ya hafụ Charles ka mpoto rure gị nwike ahụla m lidi iberibe tụrụ na gị tụghị ya karuo 70 years ọ ka nọkwala mpoto ndụ mpoto nka dị gị n'ime agwezi ewu ndụ mpoto ihe mere na ikwele ekwe egwu aka ka iwe ikele so ndị ahụ ya ọchọbụ ada akụkọ ọchọbụ ọnwụ gịnị gburu ya ka inwe ikele soghị ya lego maka ụkwụle m ya yara gịnị mere iji ga nwere ndụ aka gị wepụ onwe gị na ndụ iberibe ka ile ma gị bụ uru ịmụọla kapịnta okwego ọmụmụ gaa mụọ brikleya okwego ọmụmụ ị ka nọla mpoto gaa ntị nna gị onye mpoto kwube m okwu ya onwe obere ka nsị mepotoro gị na nwanne gị vụvụvụ na nọchere m ụzọ mana sị ka asa m kwara sị eze onye mpoto o ruole gị tụmakali any more of that otherwise any more of aka tụrụ m n'ihu otherwise onye iberibe nwụrụ anwụ ile poto ịhụ mba na ahụ gị ọwụ iwu beef for nothing m nwere mkpeche tụfuo gị ahụ gị taa ka nkịta gị taa mewere gị be ntanta nna jụọ onwe m ụfọdụ mgbe m jụọ onwe m ike agwụ m n'ihe ị ga-adị na mara eji ajụghị you may kiss the bride ndị dị onye ọwa ọnụ ọjọọ gị metọdụ ọzọ amịa gị taa takpọ mberede ohere ahụ ọ na-ana ihe m kpachara gị ọzọ ịkwarịrị mmadụ ọgbuo gị ọ gị lenye dị nwa anụ ọhịa ma ọ gị leme nwa gị ga-egbuli m ọwa ịnwa anya ọ mbe ndị anyị ọ ngwa gị la ngwo mpoto isi ọ gịnị mere iji kwụsị n'ụzọ ugbu a nwe obi ụtọ enwere aha kpọrọ m ndụ mpoto mbịa ndụ mpoto ị mara gị na-akpọ m aha ndụ mpoto ma enweghị ihe m riwere m na-aga erifọrọ gị enweghị ihe m tara m na-aga atafọrọ gị enwekwana ihe m ga-aṅụ mmapụ ịṅụfọrọ gị maka ihe mpoto a ime ihe eji mara m ịkpọrọla m ihe ndụ ma oke mpoto ịkpọfeele m igbuole m ratụpụ eke ma asị m ka m kọwatara gị enwere ihe mụ na Ikechukwu nwanne gị nwoke na-eme owe oke enyi m ya na ya m biko Ikechukwu sị m biko m lee enyi ya nwanne ya nwaanyị na m kpọrọ ya m ya ọyị mmee gị masị ya Ikechukwu sị mba Ikechukwu na-ayọ m aba mbelecha anya sị Ikechukwu eko enyi m lekwana ihe m ga-eji oge ejije ọma ayị dị otu a ma hapụ maka ịmara ihe gị na ụmụ okorobịa na-eme mesịsị mba maka m na-ele ụmụ okorobịa ha na-abịa ebe na ya na-ewe m iwe Ikechukwu anyị ọcha mmiri niile amasịzi ihe ka mụ na gị nọ ka anyị wazie ihe si m ajụ gị wụ m chọta gị ka ọ gị ga-achọta m chuzuo atarụkwa m go ile anya amara m ezigbo mma nwaanyị ọbụla makwara na mma ụmụ nwoke ga na-agbalị n'ihu ịhụnanya ahụ mpụ gị mana gee ntị ka m gwa gị akpụ ụkwụ nwere saiz kpam nọ now Chioma ma ọ mee ya awụkwana m saiz go ndụ mpoto awụkwana m saiz gị ama ga gwa Ikechukwu nwanne m ya tiere m gị warning ka taa wụrụkwa gị ụsọ
ị ga-ahụ m n'ụzọ kwụsị m ịkọ ihe niile na-akọ m ruokwa ụlọ na ka m gwakwa Ikechukwu nwanne m ọkwa ma ihe ka gị na ya na-ezuzu ị na-ejikwara m ezuzu ya gị chọrọ ime gị kọ mhe gakọ mhe imekwa ihe na-egbula ọkwa di lakwara ihe ahụ ọkwa di igbulakwala di o ịka Nkechi ugbo ba monopomi mono disin ịba monopomi asị di abịa ebe ya ndị okenye asị ndị edas ndị okpuru ede ama na onye iji aka mụrụ oge lelu ndụ ka aka unu mpụtụ bịara gị di ọkwa di ka mbere ihe ahụ mana igbula ala ndị orikara obi shaka kpọka ga-enwe anya ga-etu ebe niile gị mpụtụ gị ga-epụtụrụ ya ebe nwanne m nwaanyị chere hai Ikechukwu ihe iji kpọpụta m ebe a na-akpọ m mbịawa ntụka onye mpụtụ mbịawa ama m na ọka ebe akọrọ m nonsens ịnapụ ara sụtụrụ gị mechie ọnụ alekwu gịle sụsụ gịle hile pụtụ gị gụlụ ụmụaka ndị lasafụba ahụ ga nwanne m nwaanyị a sister of an emeritus a sister of a timber and caliber sawdust and plywood ga-enwe anya vụrụ ihe erughị aka mụcha onye iji epoto ipoto ndị ọchịcha ga-epoto ndị okiri pọtọ ga-abụ ipoto nwa ha ichifu oke m ihe ọzọ nwụrụ gị na-egbuo gị mpụrụ manara ga-eji wuru nwoke ma ghọrọ ya otu dọfta ya taa ya onye iberibe nwụrụ anwụ ile poto onye nne gị poto ghere gbuo nna gị kale poto ọ ka nọla poto taa ala echi m ga-aga poto nne gị enwere otu ahụ na ọga ahụ ọ na-emepe windi ya kwa abalị ka amụbata m ga-amụbatala abalị wee poto ya ma mee poto ịnọ agwa mee poto gị nga m na-epoto nne gị ndị bekee sị a word is enough for the wise onye mpoto onye iberibe nwụrụ anwụ ka m hụ gịla mpoto gị ahụ potoro gị bịa ebe nwanne m nwaanyị nọ ma ala gị n'iwu ịbịa kparịa m maka nwanne gị nwaanyị nụkwara m onwe m potoro gị bịa ka ị nwụọ isi azụ nwe ụtụ isi ya dị anụmanụ chebeche echene ma ihe ama m na iwe otile iwe otile ahụ m kwuru onye dị very very circumspect as ị nwere ụkwụ iji agabata nga ị nwere ụkwụ iji agafeta this highly exalted and magnificent gate zọbata ụkwụ in this exalted compound ebe nwere esquires ebe nwere emeritus ebe nwere hormonial embalance staphylococcus spiritus ebe niile ka anyị juru na-achị ọchịchị ga-enwe ụkwụ iji azọbata nga ise nwere nwayọ ọ maka isi gị anọ bụ ala ịla ayọ m lebe nwanne m nwaanyị nọ gụwa mkpọrọ enyi m onye bekee sị the friend is a betrayal betrayer a friend of mine ga-enwe anya ga-ebe nwanne m nwaanyị ụcha m lagụ ya lewukwa m poto ha bịakwa ka ipoto erie ya ka ipoto ya n'ime mmiri ka ipoto ya n'ime ọhịa lụọ ihe nne gị poto ere gbuo papa gị ka inwe ike poto ya gbuo ya onwe ya kpachara anya gị ga-enwe nwere bịa nga gbanwanụ mmadụ ma bịa ga abụọ obiọma ịkwara ihe a na ya emekwen obiọma ka m ji bịa sị m abanye oge sịkwana gị ndo ni abụkwa ndị na-ahụkwa m n'ala na ọsịkwa ihe a na akwa m osukwe mbiri o nkelekwu gị lekwu mpọtụ ogbukwa ị batara gị gwa m ka ị pọtụrụ ihe nwanne m nwaanyị chakwa gị chabakwa gị n'imi chaba gị n'anya gacha ewe enyi gị ka ị bịa pọtụ monwo dataman esquire otherwise m okwe m kwa present mkpa ya akwa m present mkpa ya na ụdị kem o ị gara skuul agara m the University of Nsukka awụ m a retired ya na-akpọ m wo emeritus ọ nwekwara ahụ ọzọ e nyere m ọhụrụ ya na-akpọ ya synchronizing medullars anyị nwavụ akwụkwọ isi ga-esusuru bịa nga mgbe ị bịara nga ugbo aka mme gị gịnị ka o bịa oshi m n'aka oshigoro otu nwanne gị nwa ya acha acha ịmụ oche ahụ na ihe nilu ọbịa na-emu nke m n'anya otu a amakwa m eji onwe m eme ma bịazi ebe bịa dabazie na ihe ọnwụnwa amazi m ya bịa na-abịa awọrị m ma jizi tụrụ ya obere asị ka m bịa ga-atụrụ ya si ya na ọ ga-ejiri m amakara na ị ga-abịa n'ebe bịa rụpụ m echekara na iwe enyi m na ị ga-abịa n'ebe bịa gbochite m ọtọ biko ebe ọla m si rie mpe si
mkpuchi gị ebe isi rie mpe gịnị ya poto ụlọ ya na epoto ụlọ ọya achọghị m ya ya gwụrụ anyị ga-agwụ enyi epotokwere bịa ebe nwanne m nọ potoro ya gawa ebe ndị ọzọ nọ mana egaghị ewe oche ịma as an esquire as an emeritus as a man with symbolical paterities for you to attain and to enter into my territorial cabalism. You get that. Where you are, God can sell you. You pay your stamp. You move on to local government chairman. You pay your stamp. Where you are, here where in Diego, Mandi Kripog, Mandi Okonko, Mandi India, here where you are, but I will be two poor man about that. More we are donko. Ngari se ke pomla, igwe ne kunte ku phone. Enwe ne yo kwa buru nne gibu nna. Ni nka ị ga-abịa lọ. Mba ka nkọwala gị ebe a. Nna gị akpọrọ m asị. Nna gị kpọrọ m ụgwọ. Ọ kpọrọ m ihe karịrị asị. Ọ gara n'ite ụgwọ bọrọ ụgwọ kpọọ m n'arụ. Mami na ọtị nna gị ebe a. Ịmachakwa ihe niile ndị a gị ka were ụkwụ gị bịa nwa ebe a. Onye gwanụ gị na ahụrụ m gị n'anya. Ịdị aghọta ihe a ụdị ihe na ya nwere ebe nọ ọ dịbe n'ụwa mbụ. Arụ m niile, ụkwụ m niile, ntutu m, ihe niile na-eche gị mgbe niile. I wee kuru oge na ịkwa iko wee bịaruo be m egwu atụghị gị. Degbuo onwe gị na wo ebe ahụ. Elekwere ke o mgbe niile degbuo onwe gị degbuo onwe gị. Degbuo onwe gị. Ị ga-anabata ekele. Ọ naanị gị nwere ebe. Oge na ịkwa iko. Oge na ịkwa iko. Ike Chukwu. Ele ihe na-akpọrọ Ike Chukwu. Ike Chukwu. Bịa nga. A na-akọ gị na Ike Chukwu. Oge na ịkwa iko. Naanị gị nwere enwe ebe m si pụta ọkwa ya. Ị bịara nga. Gị ma nwa anụ ọhịa. Ị ka nwere ụkwụ bịa nga na ihe niile mere gị n'ụzọ gị m uzuzu mmadụ ihere onwe gị ekwe gị ga-ewere ụkwụ ohi gị ịkwụ igbo ụkwụ sịga zọrọ ya otu otu abụọ bịa nga. Ekwuru onye na-ekwu okwu gbọrọ ka nkịta si ebe aba anyị saịdị a na-ekwukwu n'okwu gị nwapụtakwa na-ekwu okwu. Onye nzuzu mmadụ ga-abịa nga. Ịnwụ m kọtọrọ ka mbali m ụlọ fụta otherwise mbali m ụlọ fụta otherwise chere m nna onye akpọrọ m aga kama otherwise eziokwu ka ị bụrụ nwanne m ihe nwa ọkọ chere ibi ya wụ onye gburu ibi ya onye kọsị ewe a na-emeritus gabata nga scientific emeritus ga-nwụkwụ bata nga ọnwụ ga-abụ ịla na-azụ ya ewe
Gwam, jiri nwayọ. Onini. Gwanu mi ho wonini biko mba puonu nwa. Puonu nwa mi nunu. Onini. Charlie. Jido we ga ka onini. Jido we ga aka. Charles puo na ina eba. Mama. Ogini no gwanu no gwam. Onini nwa m jido we ga aka. Hey! Hey! Onye! Jesus ne! Chineke ne! Ewo! Hey! Jesus! Hey! Jesus ne! Nna! Hey! Oh, you get to go. Baga ndị uwe ojii jiri kwuo elekpanu ka ewu pafu ozu nwa akịrị ọnwụ nwụrụ anwụ ọha na eze hụrụ shi ọnwụ na egbuo na ala lie ya oke mmiri a were nwa ya doma ozu nwa anyị ahụ wee were kpa okwu a domakwa n'aka ndị uwe ojii ya bụ nsogbu a na-enwe ya bụ nsogbu enwe maka na o nwere ife ma emebe oke mba ọ dị mma ebe ọ bụ na nwa a na-ekwu na ọ nwụrụ eziokwu ngwa bupụta n'ụlọ ya ka anyị fụ ọ bụrụ na ọ nọ n'ụlọ ọgwụ bịa ngosi anyị n'ụlọ ọgwụ ha ncha ebe ọ bụrụ na edobere ebe a na-edobe ndị nwụrụ anwụ ka m were ụkwụ nna bụ were anya nje fụ na ọnwụ ị na-ekwuru ha na ndị uwe ojii ha na-akọ ihe ọzọ n'agbanyeghị ego niile ntinyegoro n'okwu a mana nna anyị o ihe otu m chịkwa na-ahụ ya ọ ndụ ya ka ọ na-azọ akwa Ikechukwu vụrụ uwe ya bịa ịtụgbu Charles ọ nara ya mma tụgherie ya were ya sụọ ya ha macha ada nwaanyị ife niile anyị na-akọ mana fa ya abịa mee ka ya sị na ha ma nwere ife na-ekwu ya ekwe abụrụ mbụ kedu ọgbụgbụ okwu eji n'aka kedu isiokwu iji maa na o si etu awe ọsọsọ ma o nwere onye nọ nso egwu ya ekwepụtasị ife a bụ etu a ka o si mee ma ọ bụ na ha machakwana ife etu a ya si mee ka o si mee na nwatakịrị bịara igbu nwatakịrị ibie aka bie ya na onye ọ chọrọ igbu wee were mma anọ wee sụọ ọ bịara jee egbu mgbu onwe ọwọkwuo na okwu igwe kpọọ oke mmiri ihe ma ga-ewepụta okwu a n'aka ndị uwe ojii ihe jiri aka ya dozie okwu ji aka kpee ikpe ị ga-agbalije n'igwe abịa ama ụyọ gị chimabịa bịa hụ gị o nwere ọkụ na-agba ọzara ị na-abịara na nke m achị m mabịa hụ gị maka nwa m ahụ ido mara na nke ndị uwe ojii ịkpọfu ala m ya ekwela ihe m kwuru ma kpọpụta nwa gị chief awọ amahụ m ka ị kwuru ekwele ka ọ wee ejighị m ego m ga-enye gị ọ mụ ji ego inye gị inweghị ego ị ga-inye m ihe m kwuru doro anya ịdịra njikere ime ya ikwela ihe m kwuru ka ọ ikwebe chief ihe ikwukwa nna ma gị mee ikpanụ ha ọkwanụ sa arụ daa ọwa arụ obodo achụrụ anyị chụfụ anyị ọrịnụ mmakpa arụ ka ọwụ arụ ịkpọpụta nwa gị ọwa arụ ka ọwụ mụ inweta ego nyere gị aka ọwa arụ ha dum arụ enyela
ị ga-ikwe ka ị ga-ikwe chief nwee n'obi Chineke biko obi Chineke obi Chineke ka m nwere njikwata na m ga-enyere gị aka ndị m kwetara na m ga-enyere aka ọ mgbe obi Chineke bịara n'ime m edola o chief biko chief kịta ka ị bịara na ịnọzichara nke ọma na-anọgharị ịnọziri nke ọma enyemaka ka ọnwa enyemaka nini chief ijesi anakpa oriri ime ihe okpere ijesi anakpa oriri ijesi eje ime ihe okpere gị mepe ọnụ fada eti igo oriri ọnụ ga-erie chief le ụkwala ọrị mma oriri nsọ nke nna ya ndị mmadụ ọka nke fada o nwere mmanya m gotere nye na achịcha nye gị oriri ahụ ị ga-anata ngozi karịa nke na-anata be fada nekwa ya biko o nwere achịcha m ga-egota achịcha anaghị etinye ya ihe na-atọ bịrịbịrị ngota ya gị ịbịabazi ụka be m ị gaghịzi aga na nke fada ịnụla ikwere ka ịkwe gị ikwe na hapụ gị otu abụọ atọ Isikotebu ọgbaya Isikotebu ọgbaya Isikotebu ọgbaya Isikotebu ọgbaya ụgwọ anyị mụrụ mụ nwanne m ọ ga-egbukwe ga-egbuo maka na onye kotebu ebu agbagbuonu ya onweghị ihe mere gị mana aka m dịkwa n'ọcha isiri ike egbu mmụọ onweghị ife mmele gị okirikiri ka na-agbụkwa ose ya dakarị ihe enu isi kotebu ebu ọgbagbuonu ya isi kotebu ọgbagbuo ya isi kotebu ọgbaya isi kotebu nwanne m ọgbagbuonu ya isi kotebu nwanne m ọgbacha anụ ya isi kotebu nwanne m ọgbagbuonu ya bịa hɔ nini Agnes ndewo Chinwe gịnị ka ị chọrọ nga Machọma ndewo ndewo gbuo oge ebe a ọ gịnị ka unu chọtara ebe a chingafụ kpọbadị na anyị n'ihi anyị dum anyị ụlọ kem a Chinwe ọ bụghị ụlọ m ka ị na-aba enweghị ụlọ m na-akpọba gị chingasụsụ n'ụfọ Agnes amala m shi iwe wega gị wetuo n'obi ọgwanụ nwaanyị ibe gị nwaakịrị na-anọkwanụ n'aka ndị uwe ojii ọ wụkwa nwa m ewekwa nwa gị abịara m shimari ọnụ gị biko nwaanyị ibe m biko Chinwe iwe onye arụrụ ala na shigbu ka mmachi obi tara gị akị Chinwe ụmụ nwaanyị ibe gị Chinwe iwuhụ nwaanyị ibe m maka na gịnị nwaanyị ibe m Chinwe ị nweghị ike isikwu gị zọrọ ụkwụ gị otu abụọ bịa nga bịa rịọ m biko Chinwe na ole ma nwa gị magburu nwa m maka na ndị uwe ojii ji nwa gị gị bụ iri arịọ ka m kpọpụta nwa gị ọkwa kpọpụta nwa gị jiri m ajụọ gị Chinwe mkpọfụta nwa gị ya fụta nke m emekpe ole nwa m nwụrụ anwụ ọ ga-afụa achị m ajụọ gị nwa m nwụrụ anwụ ọ ga-afụa nke m dere m maka onye ọzọ fụọ kwa ya Chinwe shi nga fụọ Chinwe asị gị shi nga pụọ Agnes akpala mgbaraka nwa ịrịọkwa m arịrịọ Chinwe rịọgbuo okwu gị arịrịọ kamala ọzọ mmapịakwa gị aja anya ebe ahụ ka nwa gị Chioma ndewo mma biko achọrọ m ịrịọ gị maka otu nne m si akpasị gị agwa biko ewela iwe mama onwe ihe shi gị aka nwa m Charles agbakwala m kpochiri hụ gị anya o aga ya shi hụ onwe nna anya mana nne gị na nna gị akarịcha anya ikikere achọghị ụdị ha achọ amanụ mkpeshi eme ihe ka nwa m kwa kwarịrọ ka m bịara ere hụ nna kpo ji chụfụ m
amakwana m ihe mere m ji akpago agwa otu a. Ama nnụ m ihe mere nne m chọọ dị ịghọta ma ncha. Mana wetu obi. Anọ m ebe ahụ ihe niile eme. Ọwụ Charles chọrọ Ikechukwu. Ikechukwu werela mma chi ịmagbu Charles. Mgbe Charles zọwaziri mma ahụ amabaghị Ikechukwu n'afọ. Ọwụ Charles mere ya. Nke ọzọkwanụ Ikechukwu dị ndụ. Ee, ọ dị ndụ. Nne na nna m tụrụ asị na ọ nwụọla iji megide ọnụ tụọkwanụ Charles mkpọrọ. Mma wetu obi. Ebe ọbụla akpọrọ m ama bịa gba akaebe. Ị nụla wetu obi gaa hie ụra zuoro onwe gị ike. Adanne biko lekọta anyị. Ebe ọbụla akpa ma bịazi. Ma biko ka m bawa n'ime tupu m na-apụta. Ulezie mma o. Ọ wụ eziokwu. Ọ wụ eziokwu. Eri ụwa anyị pepe hacha otu ka mụ na oke mmiri bido ịnụ abụ wee ruo taa. Ndị ụmụazị ndị nwata anyị ugbe ha ọtụtụ onwebeghị ha hụrụ. Ogbenna dị na nke onye eze na-agagharị ọdụ ha n'ala pra na-asị mgbe na-asị onye eze hepụ ya na-arịa mana ya nna gị eke mmiri hụ biko na mgbaghara na biko na mgbaghara biko na mgbaghara biko na mgbaghara. O ya bụ nwere ike ire arịrịọ chai. Nne m ugbu a ha rịọkwara na arịrịọ. Ọ pụtara na gị na nna m agbaghara n'ụlọ ka agbapụtazie nụ Charles n'ụlọ mkpọrọ. Gbaghara onye? Ka ewelite okwu a. Ajụga m gị gbaghara onye? Chioma nweghị ka anyị na-agbagharala ha maka na nwa ahụ ha kparịrị ezinụlọ m kparịcha mụ na nna gị kparịa anyị kure nshikpa kwuo anyị n'ọnụ anyị erie ya lofee ya. Na ihe m na-agwa gị enweghị ebe ha na-afọ agaghị ata ahụhụ mmehie nwụọ mgbe ha agaghị ata ahụhụ ya ajịcha ya ma were mma bigbu nwa m ya na-agbuo nwa m ekwa ya nụrụ na nna ka ya ha nne na nna ya ha arị ndụ. Ee tawa ya n'ike agaghị m elekwana ihe na-eme ma Chineke ọ ga-emere anyị mma. Mamakwanụ Ịgwa gị eziokwu ahụ adịkwa anyị nne. na-arịa mama. Ọ na-arịa ọbara mgbali elu. Ọbara mgbali elu. Chineke mama ọbara mgbali elu. Chineke ela ugbu a biko agwakwala mama na ntaramahụhụ. Gwa ya na enwere otu onye isi hụrụ m laikiri m na ọ na-agba mbọ ka m fụta. Oge ya bụla ịnụ ihe m gwara gị ngwa lawa lawa. Lawa kele Quando non c'è già nata. Eba ana. Ewere ha tupu gbarichaa. Nna anyị. Ịkago m. Ọgwụ ụlọ ọgwụ ka m na-eme ka m chọrọ unu bịa. Maka mma mgbe dọkịnta ji ahapụ ma hapụ ha. Nsị anyị lawa na nwazi ọgwụ m. Enyere m ya ego n'oge m gachara.
nna anyị biko ile mkpa ishiri garuo okwu chali ile mgbe o ji apụta ofu chali nka zuda ike makwa na ịbata onye yecha ahụ niile anya na-ekwukwa okwu chali ihe ahụ chọrọ kịta bụ ịba n'ụlọ idina ana ịkwa mmiri na-arụ idina ana zu ike chali nọ nwere ihe mere chali ọ ya abata ịnụgo nọ bịa baa n'ime ka ọ gbasa mmiri n'ahụ nọ bịanụ ka ịkọ ọmụ ka unu si ọ dị mma ana m abịa mpụ mmadụ biko nwa m ile ịkpa nna gị jiri garuo okwu gbasara chali nne chali ọ dịkwa ndụ chali dị ndụ ahụ dị ya jikọtakwana onwe gị isi nnọọ ụlọ ọgwụ na-alọta nne ị kwesịrị nnọọ ịdị n'ala hie ụra nwetakwana onwe gị nsogbu anyị Chineke na-ena n'ihe ebe were m aka ekpe kọmplimenti ya karị ka m were pịa romansị nke ọma olee ihe ị ga-eji gbasaba mmadụ iko ha aka olee mgbe ị kụrụ aka kedu mgbe ị kụrụ aka ịbata ọ bụ hụ mkpara ka ị bịara ịkpara m ya abata bụ okenye m na-ekesi akụ aka ị kụrụ aka kpakpakpakpa ndị nwụ nọ nọkwa ya na mụ abụ onye chiri echichi kpere ije ọjọọ mana ihe bịa menụ aba m nne m ikpe ga nne m na-epoto ya ụwa njigide n'oge ikpere m nkwa ọ sị m bịa n'ụlọ bịa were ego nwere ebe rugwu ụlọ onye nke bụ be gị nwere ebe ngwọrọ ike ịbịara wọrịa m ihe a onye na-aghọrọ gị onye aka gị ka a na-aghọrọ onye ka gị ama m nsogbu adị ama m gị wewe onye mpotori ụwa ị ga-abịa ka ipoto ọzọ ipoto mama m ngide gị nke ugbu a mbọọ gị ike ngide gị nke ugbu a ngwosi gị nrụkwụ ga mgbu ya mpimpi mgbuja gị egbuja gị mbọọ gị ike ụta mbọọ gị otu a ngide gị mbọọ gị ike amata m n'iwe onye nwere anụla m ihe ndị mmadụ gwara m ebe na ọ bụ eziokwu na onye nwere ka mma abụọ gị ike ụmụ ikorobịa ibe gị na-achọ ezigbo ọrụ ha ga-arụ ka ha wee nwee ego ị na-achọ ike ị ga-abọ ihe ụtụbụ onye na-achọ ịbọ ike ikpe isi ekpue n'ike ọ na-ekiri ike na eke isi na-ekpue ihu onye na-abọ ike ewere ahụ ha hụrụ mami wọta na anyụ nyunye ya n'anya nyunye ya n'imi ị na-abọ ike ịchọ ọrụ ị gara bịa gwa m ka m chọga ezigbo ọrụ hapụ ịbọ ike abụghị ezigbo ụzọ ihe abọgide ike ịtọ aka ga-atọ n'ike abịazi ebe ọ bụ otu a ka isi mmanya aka n'ike na-achọ ka ime gị otu a ọwam isi otu a na-agazi olee ike m ga-abọ ike gwụziri majistreti enwe ihe ndego na arekwuo na mma na gbaa mbọ ihe nwere ike ịba ya bụ na nwa pụta onye ọkaikpe na onwe ya na-ajụ m maka ya ahụrụ m ya kama na sọsọ ihe gbu m ike na onye ọkaikpe nwa maka onye bụ ntụkwasị obi maka ọ sị na ya enyere m aka ka ọ bụrụ onye ọkaikpe nwa na-amịchapụzi amịchapụ ihe ọna m na-akpụ ya na-akọ n'elu na-akọ n'elu na-esite na azụgo mmiri
ọ bụrụ ihe ya abịa ọ bụrụ ya bụ ihe ya abịa chebe gba nkịtị ebe ịdị onwe ya amaghị etu anyị esi n'ọsọ abịa ọgịnịkwa kedu ihe ọzọ ọ ibe ahụ kwụ kịta dị ime anyị achọ mmiri ọgịnịkwa kedu ife ọgụ ngwa na mma mma aka ọrụ ọgwọ gị nwa jụwa ịnụ ife nne Madanne. Ana m ayọ biko. Emeghela m. Imere gịnị? Ọkwa gị wọrịrị m. Isi m bịa ka inye m onyinye na be gị ma bịa ga wọrịa m. Gaa chụọ m ọsọ ka nwoke mgbaralụ na be m. Ga-ezuzuru si ebe a. Lee na onye elugo ọ bụ Chukwu oke mmiri. Ịrọzi na ala ya m nwa ntụtụ ka anyị. Nwa gị nwoke ale mkparịa m. Ịzacha masị na ga-ewere gbọmpọmpọmpọmpọ. Iwuru ihe m ji. Ọ ga-egburu m gị. Gbara gịnị? Gbara gịnị? Ihe a ga-egburu m gị. Ka m gaa were mma. Mure mma be gị. Ọ ga ebe a. Ọ ruole a mepe gị. Ndoka iwe onye iberibe. Ele ihe m ji hapụ ijigodo ihe a nsụtụ onye otu ma abụọ ike agwụ ya mbaze werete mma mpụtazie mgbe ya mpọmpọ la mpọmpọ kwa enwe nwoke na-ekwu nwa ya sa ga-egbu mpọmpọ la mpọmpọ ka onye wodogbu bịa na be m. Hey! Yes! Nonsense! Ejere m jeje ịmụ ike ile anya na be ndị ka m ụmụ China na-agba karat ka m were gị mee practice ọkwa gị.
si kote bụ ọgba ya. O jikwa manya mgbe i kwuru na nne ibi akpọpụta m n'ụlọ. O ji manya mana mụ nwa ada agbaghasị na ụdị ihe enwere ike ime ka mma na n'ụlọ fụrụ ụlọ n'anya kama na ofufe na-ewute m bụ anyị na anyị nọ n'ofu ụlọ kịta na be anyị etu ya esi kwụrụ na ihe m na-ekwu bụ ka ịma ịhapụ obodo a jegodo obodo ọzọ nọrọ achọrọ m etu anyị aka mma. Papa, echeghịkwa m ihe anyị kwuru mana achọrọ ka m na-ekerịta na eji m anya m abụọ hụ mama batara n'ime ụlọ nga mepee ụzọ kpọpụta m duru m dupụta m ma lọtawa. Mgbagha dịrị adị m agbaghasị na o mere ọkwa gị nweji anya ofu ya. Eji m anya m ahụ ọhụ ya enwekwa ihe ya eme n'ụwa ka m hapụ ịnụ akwa nne m akwarakwa na ya na-achọ obodo ọzọ m ga-agbakwu ka ihe a niile nwee ike jụọ oyi. Arụ ịtụ dịkwa mma ịnọ ka akwa nne nwekwa onye ọya agba bụrụ mana ife nna agwa ya bụ ozugbo a na-akwacha nne ya ịhapụba anya jebe obodo ọzọ ka ọ jụọ oyi ebe niile jugodo oyi ọbụgo nle na ị ga-anata ebe niile ya jugodo oyi ịghọta ife nkọwa sogbado etu usi ị ga-anọ ka akwa anya etu usikwu dị mma ọ dị mma ka jere o nwere ihe na-eme n'ime ụlọ. Nkwa ihe ọzọ m chọrọ ịgwa gị kwuo na mama ị ga-asị na mkpeghị ka ịlọtakwa alọta ọgwa Chioma ọ. Gịnị mere Chioma? Ọ dịkwa ime ọsọ chọrọ ịhụ Chioma dị ime.